Lapụ ihe ndị mmadụ na-akọrọ. Save all my number. I will be rich some days, and I pray you also be rich. You will be rich some days, yes, but my own is sure bet. M na-enwe ego. Ọ just time ka ọ ga-ete. M ga-enwe ego ya afịa. M na-enwe ego, ezigbo ego. M je mee gịnị? Chekwu afụ ọnụ. Ọ na-agụ gị iti m ife? Ọ na-agụ gị iti m ife? Ọ ihe taa foto, ọ ihe taa foto. Ihe m na-ejikwa afụ ọnụ m bụ 100,000. Mee ya 200. Ngwa, mba, 100 adịgo oke. Ịkpọ Abtex fa na phone fese, what is 100,000 iji kwụ afụ ọnụ? Ọ ya 100,000 ka m na-ejikwa afụ ọnụ. CBN gọvanọ na-abịa ka esendigokwa 100 100,000, 200,000, ee. Fa afụ ọnụ? Efe afụ ọnụ. Ọ bụla ọzọ iri nri? Ọ bụrụ mba o. Inwe mmadụ. Ọ, ya ya ka iji nwayọọ. Gwa gị na inwe mmadụ. Wee na-eko ihe dị egwu. Ọkwa ya bụ ihe na-adị na-ewe ụfọdụ iwe. Ọ bụrụ na ọmụnwa bụ gị, ofu aka mama na-adị otu a. Ayi. Many more years to you. Many more years to you. Many more years, many more years, many more years to you. Hooray! Nke bụ ifeọma ihe ebidozi. Na so, na so. Samson, your sin is already forgiven. Many more years to you. Many more years, many more years, many more years to you. Hooray! Nke bụ ifeọma ihe ebidozi. Na so, na so. Samson, your sin is already forgiven.